and let us share together, and let us join together. Ibu umaro, ibu umweri, ibu n'ụbọchị nke tata maka ụbọchị ịnwa mbere ụbọchị tata ka ọ bụrụ ihe ga-adị otu anụnwa. Anyị na-ekene gị maka mmemme nke nụnwa nke ndị ya otu ọkada ya si na-achịkọrọta. Anyị na-ekene gị maka ndị niile anyị kpọrọ ndị zakwa ndị n'ebe anụnwa. Anyị na-ayọ ka ị bịa were ọnọdụ n'ihe ndị a niile anyị ga-eme n'ụbọchị nke tata ka ọ gaa na ntụziaka nke gị. Anyị na-ayọ ka ego anyị ncha niile bịara ebe a ma chekwaba anyị ihe ndị a ka anyị na-ayọ site na Kristi Onyenwe anyị n'afọ nna nwa na mmụọ nsọ amen. Otu mgbe dị ugbu a gbanye Jesu Kristi Onyenwe anyị bilie ka bilie chawa o Onyenwe anyị bilie chawa maka Chukwu maka ndị ntorobịa. Ana m declare 2021 Sion Okada Assistant Cultural Fiesta open in the name of God the Father, and of the Son, and of the Holy Spirit. Lolo, because I can't tell you, you guys are there, okay? Why you guys are presenting Naga? Okay? I'll come along. Oh no! I tell you. Banana, get if it was cybercrime. Get it, I guess, it go where? Away, what there? Cybercrime. Come, Messi, we put my care now. Or buy an int. Buy an in your form. Nebu maka ụzọ na-kwesịrị ekwesị ndị mmadụ maka ọwụrụ sọ ndị ikorobịa jizi achọ ego nke ụwa ụzọ especially as it concerns online transactions. Banking nke a na-eme using the modern technology. Ịnachiata na bank nke a na-apịtazi na phone. Kọnọ ọwụ na ije na anapi phone. Ejua kedu ife a na-eme asị na na-atụ ọlụ. Ọbịa bụ the slogan a na-use locally akpọrọ ya yahoo. O nwere plus, ọ dịrọ ka onwego minus. Yahoo and Yahoo plus. Now, gịnị bụ this Yahoo plus? Gịnị bụ this Yahoo? Gịnị bụ this cybercrime? Ndị mmadụ bịa enye simple task of speaking to us on the dangers of cybercrime and drug abuse. Senior President, a very big surprise today. Address Ogule in Igbo language. Because Kuala Senior President, Ogule address yes, then I'm video. Welu Elanjedebe, Igbo language. Professor Lady Obi Ogongo, the President of the Cultural Commission. Okay.
activities na Caribbean na ichi igwe na igwe egwu. Anyị nwekwa international troop gbanyere ụkwụ na ọka na State Cultural Commission. Anyị gara ebe a taa. Maka ife anyị ji n'aka ebe a, ife anyị kwuru etu omenala Igbo si wee bido na ife bụ omenala Igbo. Ọ ya ka m ji n'aka ebe a. Etu mmanwụ na alụsị, ife bụ igwe, ife bụ ọdịnala, ife bụ ọdịnobi. Etu o si bido n'ala Igbo, ife ndị bụ alụ, ọ ya ka anyị ji ebe a. I kwesịrị na ị ga-ama ya tupu ị na-ana. Royal family, ọmọ ọdịnarị na-agbagode. Alụ. Ọkọ mere. Ndị nke mbụ na-agbagode the best contestant. Ọkalianụ. Onye na-alụ onye ọ bụla nwa Chimereze nke mbụ na ngalaba Amawbịa Asọ. Ajụjụ 15 wee na-ebu na-ajụ na-asị abịa na ofufe nlo nke nzukọ nsọ Katọlik da-asọ, kedu akwa na ejiji eji erugharị maọbụ na-eme mmemme atụtụ aja anwa ofufe nlo? Kedu gazi etu ọ na-acha? Kedu etu ọ na-acha? Maka Chukwu, maka ndị ntorobịa, akwa ha na-eyi ma a na-achụ aja. Nke mbụ, enwere nke na-acha mmemme. Nke abụọ, enwere nke na-acha uhie uhie. Nke atọ, nwekwa nke na-acha uhie uhie aha ị na-ekwu, kedu ihe a na-akpọ ya n'oyibo? green. Na-aga iri atọ na-ekwu afọ onye bụ Okada Assistant Sion Vice President 2 and Chairman Ethics and Coronation. Ana lala abopi dia abara loro onye ọ na-egosi lala dị ka a chọrọ igwe ekwu ebe nke ịbụọ chichichi ọkara ise kere m ụlọ Ajụjụ nke 7.
How many dioceses make up the Onitsha province and list them? Inwe ike ọ na-awọdị n'ọrụ bipụta ọdị ime kwesịrị ike tụọ n'ego anyị na-agụnye nke afọ. Afọ m bụ Maazị Anthony Ikechukwu, nke ji Onowu Ikechukwu chiri were ma igwe m n'ebe a bụ Maazị Nwankorochi Uchenna Marius, nke jikwezi igwe Ezebogo wee mara. Lọọlọ ya wee bụrụ Nwaada Chinyere Mbeọnụ, nke jikwezi Lọọlọ Ochieze wee mapasị. Anyị si na gịnarị nke nke abụọ ọbịa n'alụ. Iwu bido kata, iwu mgbe, iwu ọrụ Isi na alụ nne m mena afọ na aja abego. Asị na onye obere ajụ wetara ezigbo iwe. Isi na anyị niile bịa ije onye nwa, anyị niile ga-adị n'obodo. Ị ga-ebunye mgbe ọjị